Today we are going to do Igbo tongue twister. Now, what we are going to say is this. Onye nche na-eche nche, n'ebe ndị na-eche nche, na-eche nche, na-eche ndị na-eche nche nche. These words mean a watchman that keeps guide where watchmen are keeping guide is keeping guide over the watchmen that are keeping guide. Onye nche na-eche nche, n'ebe ndị na-eche nche na-eche nche, na-eche ndị na-eche nche nche. Uche, you are going to start first. Onye nche na-eche nche. Okay, let's see what Onye is going to do. Onye nche na-eche nche, n'ebe ndị na-eche nche na-eche nche, na-eche ndị na-eche nche nche. Wow. Okay, your mom is from. Onye nche na-eche nche, n'ebe ndị na-eche nche, na-eche nche, na-eche nche. This time is for Korean tongue twister. The tongue twister goes like this. 내가 그린 기린 그림은 긴 기린 그림이고 네가 그린 기린 그림은 안 긴 기린 그림이다. It means the giraffe drawing that I made is a long giraffe drawing, while the giraffe drawing that you made is not a long giraffe drawing. Okay, let's start from 우체. 내가 그린 기린 그림은 긴 기린 그림이고 네가 그린 기린 그림은 안 긴 기린 그림이다. Okay. 오이선. 내가 그린 기린 그림은 긴 그린 Okay, that is done now. 내가 그린 그림은 김 그림이고 내가 그린 그림은 안 긴 그림이다.